Dịka a na-eme mwute banyere mmegide a na-emegide ụfọdụ ndị mmadụ na ntaramahụhụ a na-ebutere ha, ndị na-azụ ahịa mmanya biya na Onitsha emego ngagharị iwe kpọkwa gọọmenti Anambra gbatara ha ọsọ enyemaka ka ahụ nweke dị na-achọta ihe afọ ga-eri. Ndị anụnwa gara na Lighthouse Ọka wee na-ekwegasị okwe dị iche iche begasịa ihe na akwụkwọ iji wee na-egosi otu o si wee dị ha n'obi. Ngozi Obileri wetara anyị akụkọ. N'okwu ya n'aha ndị ahịa ahụ ka otu onye n'ime ha aha ya bụ Lord Uche kwararịrị na ya bụ nwoke bịara mechie ọnụ ụzọ ámá esi aba n'ime ya bụ ahịa n'agbanyeghị na ọ na-atụkwasị akatamkpo ego ma na-etinyekwa ọtụtụ ụtụ ha ga na-atụ na ya bụ ahịa, bụ nke ọ kọwara na ọ na-amanye ha amanye ka ha na-akwụ, kwukwa na onye ọbụla welitere isi ikwu na ihe ahụ ọ na-eme adịghị mma na ọ ga-ewere ndị uwe ojii kpụrụ ya. Ka ha si kọwaa, ya bụ nwoke akwụsịghị naanị sọ itinyere ndị ahịa ego, kama na ọ gara n'ihu tinyere ndị na-akwa baro ego, na-anakwa ndị ụgbọala na-ebutere ha ngwaahịa n'ime ahịa ego dịgasị iche iche. Bụ onye ha kọwara na ọ bụ onye Ihiọma nke dị n'Imo steeti na-anya isi na onweghị onye ọbụla nwere ike ịkwụsị ya na akparamagwa ahụ, dịka ọ kọwara na gọọmenti agaghị abịanwu ya nso. Ha kpọkụziri gọvanọ Chukwuma Soludo ka o nyere ha aka napụtara ha ahịa ha n'aka ya bụ nwoke, bụ nke ọ kọwara na ọ bụ gọọmenti Anambra steeti nyere ha n'aka, nyekwanụ ha certificate of ownership tupu ha ebido ịrụ ya bụ ahịa. Ọ kpọjigo up to 4 or 5 people dị imegharị arụ ya nwaka chọp igwe maka ego enwe m ego atọrọ m na ya anyị biri ịyọ ọrụ atụ egwu in the name of Charles Soludo ya mere bịa napụta anyị n'aka ihe ike kudoro anyị. Ka ọ na-anabatazi ndị otu ahụ ka onye ji ọkwa chief protocol nke gọvanọ Soludo bụ ọkammụta Frank Collins Okafor toro ha maka mkpagharị iwe nke ha mere n'udo ma kwee ha nkwa na gọvanọ Soludo abụghị onye na-anabata mmebi iwu, bụrụkwa onye ọ kwere ha nkwa na ọ ga-elebanye anya na ya bụ ikpe ka udo wee dị. So ebe unu ji udo wee bịa, anyị anụghị ihe unu kwu. Unu ga-ewezili ha niile unu kwu ọkwụ ndeliede ha wee nyezie anyị. The solution governor na onwe ya Prọfesọ Charles Soludo, assurance anyị na-enye unu bụ na ọ bụ na ọ gụcha ihe na ọ maara ihe ọ ga-eme, maka na ọ ga-eme dịka elu iwu si wee dị. Ọ ghara tolerate any kind of illegal activities anywhere in the state. So I went ekene unu maka na unu do peaceful. Ndị otu ahụ nọbụrụ na mbụ buru mkpagharị igwe ha ahụ gaa n'ụlọ ndị uwe ojii dị n'Amawbịa, ebe onye nabatara ha na ya bụ ebe bụ osote onye isi ndị uwe ojii na Anambra nke na-ahụ maka ọrụ gasị, bụ Maazị Harrison Oruruo, nọkwara n'oge ahụ wee nara ha edemede ha dere ma kwee ha nkwa na ha ga-eji udo wee dozie ya bụ okwu. Site n'Ọka, abụ m Ngozi Obileri.